Ụmụnne m ote nkwụ n'ala na-eshi adọrọ ụmụnne n'ala Igbo. O juru njọ jọgbuo onwe jọgbuo udele na njọ. E nwere ihe mmadụ ga-ahụ mgbe ụfọdụ ya sị God forbid. Otu nne otu nna lewedere na nwa okorobịa Ndụọma na Ugboene nga ha dị ụmụnne ụmụ okorobịa atọ. Otu nne otu nna otu nne otu nna otu eriri afọ otu ọbara otu mmiri. Ka Kele Ugboene emegekwana ọfụma ihe emege na Ekwulọbịa ihe emego Kele emege ọfụma o mege ọfụma nna ha anwụọ while before nna ha anwụọ enwegeghị problem gbasara ụlọ ha. Nna ha anwụọ Kele Ugboene emege ọfụma aka shiri ike sị ka ya emechite ụlọ nna ha maka the burial. Ndị ka ha gbagburu ishekọ n'ala sị a ga-eme ya eme sị emetụla ya aka ụtọ ahụ na enweghị ike ime kesi na ndị enyi ya ga-achọrọ ya abịa na ihe awụghụ burial ofu onye na ọwụ nna ha nwụrụ na ka emechite ụlọ wee lie nna ha. Ha ajụ before ị mara nkuko olu alawa elu. Ndị na-ebu mma ebuo mma ndị na-ebu bọtụlụ ebuo. Kele Ugboene ntara sị ka ya penti ụlọ n'ego aka ya ọsọghụ ka atụ ego penti kama ka ya ewere ego akpa emechite ụlọ nna ya ka ọ dị mma ile anya ka e wee lie nna ya ọgwụla. Nkuko erute nke ndị n'ọsọ ndị na ndụ ke nwa okorobịa nọ n'ọhụ ganga nọ nwa okorobịa Ndụọma ka esi echi ego akpa ya wee mechie ụlọ nna ha sị na ọwa ego enwe mgbe ọ sị ka ha tụọ ego kama ya ka ya edozi ụlọ nna ha mezie pentie ya ka ọ dị mma ile anya ọgwụla. Nwamkpi na ụnọ lege nga na nwamkpi ala anọrọ nga na were mma chụwa nwanne ya mgbe nkuko alawala elu olu alala elu aga m ekwe ọ ga-eme ọ ga-eme ọwụ ụlọ nna anyị ọwụ ụlọ ọwụ burial nna anyị ka a na-eme okwu alawa elu ha ewere mma nwamkpi ala na mbụzụ ewere mma chụwa nwanne ya chụga gide ewere mma tigbuo. Ụmụnne m na-anọkwa otu nne otu nna were mma nwaga nwanne ya tigbuo nwanne ya nwụọ. Ihe na-ebutecha ihe a mgbe ụfọdụ mgbe ụmụaka na-eto na-enweghị ịhụnanya n'ime ha. Ihe a na-ebutecha ihe a mgbe ụfọdụ mgbe parents failed woefully as parents. Ọ ihe na-ebutecha all these things ma irezi ụmụaka ha ahụ onwe ha n'anya enwe dịka ịhụnanya ha ga-ahụ onwe ha. Onye ka ese ọka ya agụnye nwanne ya so nwaburu. Mgbe nwatakịrị nọ nne na nna na-egosi na ahụrụ onye ke n'anya ahụ onye ke n'anya mana n'ime ọnọdụ niile ọwụ ihe ga-ekpata na mmadụ ga-eji lege nwanne ya were mma tigbuo ya nwụọ n'ihi ụlọ asụkwa ala asụkwa nkwụ asụkwa. Mana the primary problem ebe ihe a na-eshi ebe problem a na-eshi ebilite ọwụ from mgbe a na-azụlite ha ọ wụ ebe ụfọdụ ihe ndị a na-eshi ebido. Onye ọbụla ji ụmụ ha equal life enwe nke ahụ ọ na-enu n'isi jishi ike suppress mee ka ịshọ na ndụ ọjọọ ahụ pụrụ ya n'ime hapụ ileghara ya anya. O nwere ụfọdụ ihe a ga-eleghara anya ọ nwere karata nwatakịrị ga na-eji n'ime ndụ ya ahụ na ọ dị nja o kwesịghị ka eleghara ya anya. Oh, may his soul rest in peace. Amen.